Emeka Morocco na-ekwuli dị n'otu amaka maka ịdị n'otu ka nwanne na nwanne si ebi adị n'otu akpata ego agbabazi ataba ife alụ ịdị n'otu Social Club nke Nigeria obi kaba ji biri owo n'okwu kaba jega maka na anyị dị n'otu nwanne malụ nwanne na nwa gbalara ili abụrụzobele nwa macha maka na adị n'otu n'elu ụwa akpata ego adị n'otu akpata ego agbabazi ataba ife alụ anyị nwere isi ọnọdụ na guzo ka ịgbawa national president anyị niile nsọ Chief High-Mass Adịmonye Mma Okechukwu ọgbara ugo nna ya nwanọ na-agbọ n'igadi Lọdụ Mayor ịdị n'otu Social Club nke Nigeria ọga kpatakpata Chairman Chief Executive Officer High-Maco International Nigeria Limited na Guzo ezigbo dị lọlọ dị Ada Malobia Okechukwu Stainless Madam Wosodi Omeku nwanyị ọma obi ga-adị National Vice President anyị n'Igadi First Ezi National President Okechukwu Gobreze Obi Welaze nọ n'obi Omenife ịdị n'otu Social Club nke Nigeria Executive Director The Great Confidence Enterprises Limited Pioneer Member Lady Lady Adobe Gobreze Diamond Lady General Secretary anyị n'Igadi Maazị Ikechukwu Nwanọnakụ ịdị n'otu onye ụmụ ụmụakụ bụ iseje anyị agbaba Financial Secretary anyị Raymond Nwigbo ogbu ebi tụrụ agwa n'ịdị n'otu Social Club Director Rami Ati na Duzo ogbu nka ka o si eje ka ịkpọwata Treasurer anyị Michael Ike Mike More Investment West Africa Limited nwazi ụmụ ọma akụjezi oyimo n'Igadi PRO Peter Onwam Chairman Director Bombay Enterprises Nigeria Limited aka na-ebubata ụgbọala dị mma omeka nna ihe onye ọma wee kwuru mmiri ka ịgbawa Chief Provost Chief Josephat Onyemobi Jokos Director Jovan of Nigeria Limited amụma cheta nna ụmụ ọmefuru ka ịgbawa Social Welfare alụbasi ibe osilọrọ n'ịdị n'otu Sonipas Nigeria Limited Nwaze Gwowo na Kano n'Enugu State
mara aka na-ekwu n'ịdị n'otu amaka maka ịdị n'otu ka nwanne na nwanne ji ebi adị n'otu akpata ego akpaba azụ ataba ife anụ ka ịgbawa sekụla bịara Kilatu Nso Abasi Chairman CNO Brothers Enterprises Ijuo House Zarakosi Ejere Kayibonye Chairman Idi Notu Monitoring Committee Chief Kana Yojuku Miriam Okorie Iji Miriam Kurumiri Chairman State Anniversary Planning Committee President Anajuko Group Thinking Tantia Music Promotion Limited Naguzo Isi Milio Kurumiri Kwanyo Balatule Isi Milio Kurumiri Babalatule Isi Milio Kurumiri Babalatule Milio Mawako Yolobu Babalatule Kaibaba Chairman Idi Notu Musical Group Chief Titus Ozemana Mamura Second ex-president Idi Notu Gentleman Oye Yakuna Nafi Jorumba Director Obi Ventures Nigeria Limited Pioneer Member Kaibaba Chairman Idi Notu Monitoring Committee Emmanuel Lucy Anobu Washing Emmanuel Numunu Nsu Nimo State Ejayimo S.A. National Secretary Africa Second Provost Nigadi Odogu Anyị na-agbanụ ndị chiri echichi Civil President of Iba Kwobi National Land Idi Notu Social Club Amụma Jetanna Nwasi Igbodu Aguleri Chairman Chief Executive Odi Ventures Communication System Limited Chairman Odi Pharmacy Nigeria Limited Naguzo Ezigbo ndị nkozi ka Kwobi nwanyị ọma Ijele nwanyị ọma Ogori mara bidio Ijele nwanyị ọmịgadio Ada Kaibaba Chief Uchenna Obidike Ọnwa Nọcheti n'Idi Notu Managing Director Uchesi Holdings Limited Nagoyo Nwawazi Otiti n'Imo n'ime njikọ ka na Anambra Kaibaba Chief John Francis Semukelechukwu Ọkpara nwaji aka Nwata marigide nwanụ n'ikika na nsa Odogwu Executive Director NETC Group Limited Naguzo Chief Callistus Ọnụ Isi Ogbuzuru Gburugburu nwanụ n'Idi Notu Chief Executive Officer CO Ọnụ Enterprises Nigeria Limited Naguzo Ezi nwankere bi n'Igadi Odogwu Emeka mara aka na-ekwu n'Idi Notu amaka Emeka mara aka na-ekwu n'Idi Notu amaka maka ịdị n'otu ka nwanne na nwanne ji ebi adị n'otu akpata ego agbaba azụ ataba ife anụ Anyị agbaba Paul Eze anyị Isi million Eze anyị Isi million n'Idi Notu Social Club nke Nigeria Managing Director Diamond Flow and Chemical Industry Nigeria Limited Onye ọma n'ụmụ Chukwuka Isaje
ebo nwaka ibie n'ịdị n'otu director the general Nigeria Limited Nwauzi Idasa Imo State ka ị gbawa tim eji ike ụgbọala odogwu Lora n'ịdị n'otu Ugonna tubelu n'Ishida na Anambra Managing Director Ugba Johnson Ventures Limited eléyìí náà Sunday Kadi níjà nílùú ọmọ àgbẹ̀wọ̀nù n'ịdị n'otu mẹ́rin Managing Director Sunday Kadi Enterprise Nigeria abatose ko sẹjọ wọn abana onye na-nwere nnọchi be na mọ onye nwere nnọchi be na mara ọnwụ ya ewo ime ọkafọ ịmakọpụ ịmatako Enterprises Nigeria Limited ka ịgbaba Chief James Ojukwu Abasi nnukwu na Nnewi Chairman James Ben Nigeria Limited na Duzo ebe anyị nwanne nna na anyị nwekwuru nne ka anyị kpọwa ezi nne anyị Metron Mrs. Agnesi Police Ọka Ọfọ Abada nwere onye ọ na-ekwesị Agnesi Police Ọfọ Abada nwere onye ọ na-ekwesị ka ịgbaba National Legal Advisor Chief Barrister Sam Emeka Nosike Sydney Law Chamber ezigbo onye ọka ikpe nwanne nwoke n'Igbo okwusi obi ya Chibushasiu Okoye Director Element Auto Supply Company Chinechi Eze nwa Miatanam ka ịgba ozi injinia Thomas Ekoma Umuzu Uboma Ijide Uboma n'Imo State Ikechukwu Dekezie Chairman Managing Director IJ Enterprises Store Achinami Ikeseje ka ịgbazi oyimo Mike Ete Mitesi Holdings Nigeria Limited Enugu Ukwu Koseje Enugu Ukwu dị na Manjikọka Donatus Okoye Managing Director Donatus Investment Nuru Urumoka North Koseje Ịdị n'otu dị mma eze ịdị n'otu amaka maka na ịdị n'otu ka nwanne na nwanne na-ebi n'ụwa ka ịgbaba eze oyi m James ọnwa asa anya ma Nnewi onye maka n'otu mba ma obi Chief Executive Officer Antis Home of Fashion Okija Lasi Kosede Okija Jogo Odidi Pioneer Member Good win Wedatu Waiha Amufu Enugu State Isido Kaipawa Joseph Orabike Alusi Abaga na Ebo Tete ezigbo oyi ka eje nwanne n'ụwa ka ịgbawa ndị ezigbo oyi
oyi ịdị n'otu social club si Patrick Ejike ebulu ọgaranya ụkwụrụ ka o si eje wụkwuru dị na nnukwu ọbịa nwanne mmadụ Executive Chairman Become Integrated Resources Limited na Abuja ndị kpara akụ na nwa Patrick Ejike odogwu kpara akụ na nwa Patrick Ejike odogwu kpara akụ na nwa Patrick Ejike odogwu kpara akụ na nwa Samuel Aduke ego Ifediora Sam Sokoto Managing Director Sepco Nigeria Limited na Sokoto nwanne ewi Anambra State Kisejo Anyakpoma Chief Boniface C. Udoka Eji aso ibie ihe Chukwu kwuru ga-emenụ Akala ụmụ Chukwu si bịa Chairman Chief Executive Officer Romosi Trading Company Limited na Abuja Donatus Atuoyi Maịka Yawuta Akudere Nwana Nnewi Director Dona Electrical Company Limited Chairman Chief Executive Officer The Traveler Gate Inn N'Abuja Anyakpoma Pharmacist UK Ugochukwu UK Pharmacist Limited N'Abuja Anyakpoma Chief Basil Ozonweke Chairman Chief Executive First Embassy Nigeria Limited onye ọma na Nnewi ka isi eje keleta ndị otu anyị nwụrụ anwụ anyị si unu na unu nọdụ mma na anyị na-elotu unu n'ụwa anyị agbaba Kenneth Ndubeze pioneer member n'ihe lọta ose je kedụzi maka living ụzọ eze Shaba onye ọma na ihe mkposikosi wetelu Godwin Amaduoyi Iroko nwa Imo Steeti unu na unu nọdụ mma Emeka Maroko na-ekwu n'ịdị n'otu amaka Emeka Maroko na-ekwu n'ịdị n'otu amaka maka ịdị n'otu ka nwanne na nwanne na-ebi adị n'otu abamego abamazị akabaịmanụ National President anyị onye ọma Shilanyi Gabaye High Mass Adịmonye Mokechukwu onye ọma Shilanyi Gabaye n'olulu gị ịdị n'otu dị mma na-esi eme n'ụwa maka na nwanne na nwanne adịghị asịsị pụtọkụ maka na adị n'otu akpata ego maka na adị n'otu ataba ibe alụ maka na adị n'otu egbebe ego maka na adị n'otu ataba ibe alụ onye jere ibudo ga-amaliri dị n'otu maka na ịdị n'otu ajọ mmadụ anọrọ n'ime maka na kavasi ekwuo kavasi emenụ ewo ị na-aga n'iru ka ndị ilo na-akpaghalị ụfọdụ ga na-agba mbọ ka ewepụ ndụ gị ebe ụfọdụ ga na-agba mbọ ka emechi ọganiru mgbe eji eduje na uche Chukwu ga-emelili adịmonye mmanya nọ n'ụwa obi iwe lọzọ nọ n'ebi ọbalukwu oge Chukwu gobe eze
onye unu na-achụ achụ ga-ada maka na unu ji ọgbọ onye mara Pita Nwagbe aka na-ebubata ụgbọala dị mma n'Igadi Omeka nne ya Olụmọ Nwagbe Omeka nne ya Omeka nne ya onye mụ Pita Nwagbe Omeka nne ya Jeje Eweki Emeka Maroko na-ekwu n'ịdị n'otu Amaka Emeka Maroko na-ekwu n'ịdị n'otu Amaka maka ịdị n'otu ka nwanne na nwanne ji ebi adị n'otu akpata ego agbaba azụ ataba ịgba